So ihe nchọrọ eji bụrụ na ka isi kwuo na nne gị mgbe gboo tiri egwu nche iji egwu akọna na bunu ọ bụ sọ gị ka na-eti egwu kwere ụmụnne gị ndị ọzọ na-eti egwu egwu mara oyo ịma na achị na egwu na-amachite na agbụrụ egwu machite na agbụrụ bụ ihe ha mụtara amụta ihe dị n'ọbara kama na ọ bụ na were gift iji mana nke mbụ na ọ bụ ihe bụ na ihe a mara mmadụ machie onye a ike dịka abịakwa na-achị kedu egwu edo taa ọ dịka nna mụrụ mama m egwu onye yọrọ m ụwa ka ọ bụ ịghọtagosi egwu si na agbụrụ nne m ha wee bịa so agbụrụ nne m ahụ o si bịa ọ bụrụ mụ abụ ihe o jekwutere ga ndị ọkwa ha bụ m aha bụ so ọchịzi anọ mbụ ihe ya emewe ihe bụ na ọ gakwu ndị kwesịrị na ọ ihe ha bụ mana ọ jụ na ma ọ ya ha bụ ma ọ bụ njiji ndechi ya ike maka na ihe ntakwụkwara mmadụ ọ bịa na iti ndekwa ihe a ntị ndị ọkwa ekwa eto akwa esi eju n'eke mara ihe bụ ịnya kpatara o ji ga ndị obi dị m aghịrị n'ihe ịjụ mana ọ kwara ebe nka na-arụtụ aka ọ dị ka ebe kwa ka a nọ bido maka na ọ nwere ihe na-adịkwa mkpa ihe banyere ndị a na-amalite dịka anyịwa ọ bụghị maka na mụ ha erubeghị ịma ndọ njazi ya ndị a niile ọ abụgoro ndị Chineke ji gozie afta ka Fino mechakwa ya gbagote nke ọ bịa gụwa Chineke na-emegokwu ọ gbara ndị ọzọ obi kịta n'ime Ogbuaga mgbe ebe anyị nọ wee gụrụ oto ebe anyị ncha na wee bido wee too kụwa ya bụ egwu ọ gbazi ha niile obi onye ọbụla niile wee mee gịnị weta uchu ha niile ma gịnị na akara aka ihe afụkwa akara aka o mee gị na ọ na ewegoghachi ebe Fino emego nke a na ya maazị ihe ya ga-eme na ọ karịa mma ka ya jee mụọ mekaniki mana nke wefutere ka ime eme ike emechebeghị nke ahụ ihe afọ nke ahụ nje mụọ mekaniki so ya bụ ihe a na-ekwu taa ya weta ihe niile gbaa mbọ weta ihe ahụ bụ ihe niile ahụ edowere dowe ofu nkata ebe ahụ were ha niile ma ego ihe wetakwere na-egbo n'ebe ahụ ihe wetakwa nke a gbo na dịka nwanne anyị nwoke a kwuru mgbe ọ na-anabụ Dr. Dike iwe ga-adịkwa n'ọkụ na-egwu ihe mmemme egwu gị anụwa achọrọ m ịjụ mgbe ị na-eme ọsọ gị na-eme egwu a ka o were ndị gị na ha bidoro ma ọ wee ndị gị na ha ka so na-eme ma ọwụ ịghọtara ihe ngwu dịka ịmana ihe ndị oyibo kpọrọ grupu o wee grupu unu nọ na-emebi ya na mbụ anọkọta hapụzi efu ụfọdụ ma ọ na unu nọ na grupu na-eme ya lukwe kịta ma ọ bụ n'ọsọ gị ka na-eme ihe dị n'ụlọ ihe egwu ihe mere bụ anyị nọ n'otu anyị jikọrọ ọnụ bụ grupu nke ndị oyibo so maka acha anyị kọọ mamịrị ọnụ ọgbọ ụfụfụ anyị dịbụ mbụ ka anyị dị ịtọ eme ya bụ ihe ohu bụ onye Nsụka Enugu steeti ohu bụ onye Kalaba bụ onye Akwa Ibom Cross River steeti mụ bụ ohu onye Enugu ahụ kwa bụkwa meria nke ịbụọ nke ọzọ bụ afa mefu na nke ọzọ bụ Godswill bụ onye nke Kalaba mụ bụ Okechukwu bụrụ onye Igbo onye a nwa amadi a na-ekwukwe ka m na-akpọkwa Fino mgbe ọbụla ọ ma ndị na-ekwu ihe niile ọ Fino na-akụ ya bụ beat eji eme ya bụ ihe mgbe ahụ emekọta nke Nsụka tiwara n'ọrụ onwe sị na ihe ya na-eme adụọzi ya na ọghọtazi nke Kalaba na onwe tiwere sị na ya aghọtazi na ihe na-eme eme gịnị na odozi ya mụ na mbụ onye Eziagụ bụ onye Enugu steeti wudechikwa ike na ọ kakwara m mma ka nka mekwa ihe m na-eme Fino si na ihe bara aba abago maka na ihe bara aba ma ego ọ bụ ihe yakịrị owezi mfichefu so nkontinukwe ejikwa m ike na-emekwa ihe ayọkwa ya bụ Chukwu maka na asị na eto dike na nke o mere ome gị wee ike ime ọzọ etochikwe Chukwu ike ka Chineke wee ike iti ya aka kwadokwe dịka ụmụ Igbo ndị Igbo anyị na-anụkwu n'anya taa ọ bụghị ihe a na-eme n'ike aka kama na na-agwa ndị na-agbagote bụ upcoming ndị na-agụ egwu bụ ka ha mee gịnị gbachie obi ike nke ọbụla ị na-eme bụ nke chi gị nyere gị jidesie obi ike tụkwasị ebe a na-ekpere chi gị na Chineke ya aza onye a ekpere na ọ bụghị ihe niile a na-eme n'ụwa abụọ n'ike aka enwere ike ị na-achị na onye a jegide karịzịa after all na ọ wezie mma m ga-eme ama ebe m ga-ebido ama ebe m ga-akwụsị na ọ kara mma na ọ bụrụgodu moto ma ọ bụ ọkada ka nje yawa mba bidogodi tra ya je ọ bụ ya na-akpọ jishi ike ma ndị oyibo meziri ya maazị na odekwa achị tra ya sụọ oyibo achị jishi ike rugodi jide nke ahụ ị na-eme bịa ndewa aja ndekwa aja ọpaitekwe ọkwụkwara iwee mee gịnị iwee chọta ọzọ